Okay. Only nweta this video metụ maka na share button ịtụsa alụmozia. Ịghọtago tụsa alụmozia. If our advice to ụmụnne anyị niile ndị na-achọ visa ha eji wee mee travel. Bịa gee m ntị. Ego iji achọ visa n'ọdụ ka ego iji atụla ọkụ. Gekwa m ntị ka m kwuo ya ọzọ. Ego iji achọ visa n'ọdụ ka ego iji atụla ọkụ. Ejezina leko ngwa afịa dị na shọpụ si ka i were ewe je chọọ visa obodo oyibo. Nke ahụ adọgọnụ. Eje na agbalụ mbibi si ka i wee je chọọ visa obodo oyibo. Elena your valuable asset si ka i wee je chọọ visa obodo oyibo. Unless na visa gị ọpụtago ikekwe na-achọzi ego ticket or any other money ị nwere ike, mana visa ahụ na onwe ihe abazina into any serious commitment. Afụrụ m ife na-afịọ maka TMT. Now this is the reason why I will not go and put my mouth n'ife gbasalụ TMT na ndị nyere ego ka oje wụta visa. Agwago m ụnụ na ha ma eje n'ọ na-ekwu ekwo, and ha ma ekwu maka na onye ọnwụ na-ekwuwe na enwego m experience in this life, and that experience nwere if at this age na that experience etishibo m ife, then ịma na onwe ife mma na ha ma eso mob action. Ndị be anyị adụgo fond of ebe ọ na-afụrụ ego bara onye ohi onye wayo onye ohi onye wayo onye ohi onye wayo onye ohi onye wayo. Ịghọtago? Now inye mmadụ ego ka o weta visa depending on ebe onye ahụ si eweta. Chetakwa na m gwara gị achọghị m ije tie ọnụ na nke TMT. Reason kpatalụ ma ejije tie ọnụ na nke TMT wo that part of that complaint ndị a na-enye n'oji passport ha, onye si ahụ passport ha. That is the only place ebe ife gbagwojuru m anya, which is gonna ya explain o ka nghọta reason kpatalụ na ebe ọ na visa ndị awụ ọkụghọ na return hoziri ha passport ha ka ọ ya hụ unu nwere any other thing ha chọrọ iji eme ka ha were ewe je mee. That is the only part of this thing na confuse m. But ọ bụrụ na ọsọsọ ego ife dị involved, then I can relate it to exactly ife a na-ekwu. Now, so many people ị na-enye ego ka ha weta visa. Ụfọdụ n'ime ha na work with other agencies. Apart from that, ọ nwere ife dụka na Zambia ebe nnọrọ. Zambia, ndị si n'aka mbịa Zambia karịrị mmadụ 10 si n'aka wee bịa Zambia. Ha karịrị mmadụ 10 ọ kpọzie ebe mmadụ 13, 14. O nwere ike karịa. Now, o nwekwara ndị mmele agaghị aga. O nwere ndị mmele agaghị aga. Now, ka process anyị ji eme nke Zambia. Ndị Zambia wo ịya apply visa ahụ ọfụ a ka ha bidolu online application ebe 2 years or 3 years ago or 2 years ago. Ndị ọzọ wụ ị ga-apply there somebody ya na ebe a wụrụ akwụkwọ company wee apply ya lụ visa ahụ pụta o send ya lụ ya ịbịazie na airport wee copy invitation ka ọgụnụ nke iji rute ebe a stamp zero visa gị na passport na kpuo. Now ị nwere ike iwere ego a na onye immigration ya eweta ahụ visa wolukwa extra money for settlement ka o wee sobie ndị ya approve the visa aka efu na onye ahụ nwere ike rie umebi ka m ghara ikwu orie. O nwere ike isi ịda na olile eri ọ n'oje apply ya visa ọ wọkọ reject ya ụfọdụ reject ya itikwa appeal analụkwa ya ego. Ụfọdụ sef ọwụ na onye ahụ nyere 10 naira at the end of the day if you spend over 15 naira still visa hapụtahụ. Now ụfọdụ anyị tekezi notice of na trial agwabaghị na ya refund kwa ha ego ha na ya refund kwa ha ego ha. Now take it to oso n'ife kpatara na today ịkpọ mụ visa jikwụsị visa jighara eze akwụdụ m ikpe visa. Ndị niile send golu message concerning onye ha nyere ego ka o meru ha visa
onye ahụ mere ha visa awọkọ ọ refund ohe ga ịgwanya mma gwa uho ha Adam ekpe visa onye nke chọje bịa na my house agwara m ya Adam ekpe visa because n'oge ahụ a na-eje okwu visa ahụ ile ya na-atọ emegido hakwa visa application ahụ ofe eluo ịkpụrụ onye ọnwụ n'ọnụ ụfọdụ n'ime ụnụ ndị mmadụ bata ụlọ krismas na-ehufegharị biko melu m akwụkwọ ebe obodo ịnọ melu m akwụkwọ obodo ịnọ ị na-ayọ ya onweghị ife ya agwafe ọ nara ha agha ego jee ka o mee ihe ọwọkọ ilebelụọ ya n'ọwụ onye ohi ọha mmadụ niile inyere ego ka ha meelu visa apụta zuru ohi ọha ncha niile elile ego majority of them actually applied for your visa na ife niile ha n'idiri ime ọwọkọ ụfọdụ n'ime ha ya eji ego konukọtacha documents mechi ife niile ha ya eme tinye ego ha ya ndị a wee mechi ife ha ya eme at the end of the day ọya wọkụ ihe asị na olile ego olihe ego na ife dị na-agwadebe gị uwu na ife na-agbagwoju m anya amago m ndị niile nọ na my page ya ama ịkpọ m si m ezugo visa jigosi visa jigharịsị Adam respond to it fine because na ama m na nwa get onwe m involved na mụ ka a ya eto onye ego a na ego ha wọkọ ịghọtago onye ahụ ị na-enye ego ka o merụrụ visa ọ nọghọ na Canadian Embassy ọ nọghọ n'elu ya o nwere ike ọnwụ na onwere agencies ya na ha na-alụ ọrụ ọ na onwe people ya na ha na-alụ ọrụ ọ na onwere ofu update pụtalụ achọ ka ewere update ya wee wụọ ka ọlụgụ ịmaghị ife na-adị involved n'ego and commitment ego ha na-eyuzu emechi ife niile a edina ya visa a na-edina visa if na ụfọdụ a na-enye ha visa ọhọdụ guarantee n'ihe enter the obodo so this issue of mmadụ na mmadụ meghara ya ife a na-etu onye ohi there are things you don't know and what you don't know is bigger than you mana this emeghakwa egodo ha involved ife ahụ emela awọkọ mmadụ na mmadụ mee business ahụ agaghị ọfụma onye ohi origo ego m mmadụ na mmadụ mee nke ọ gaghị ọfụma onye ohi origo ego m we should stop that mentality weluzie aka uji emebere onwe gị ife ahụ you can go and apply visa for yourself were aka uji apply ya visa ahụ for yourself ọwọkọ ka mara onye ya ejide were aka uji apply ya da visa ọ ịdụ ha wee n'ihi eji aka wee je apply that visa ọkụ ka mmadụ onye ya ejide mana ọ na ijekwuru agency because na ịma na that agency ya handụrụ ni ọfụma ọnwụ ọkụghọ ede na bụrụ n'obi na-erile ego na onye inyere ego aha alụ n'embasi onye inyere ego ahụ adị mbasi sta ọha alụ n'embasi ọhọ nye ka ọnwụ oke n'ọrụ ya approve visa onye akpata na more people will give you complaint ịnụkata ilekọsịa business o siri ji eje eme akwụkwọ obodo oyibo because na nnewu ka nna gị nọ na embassy ama na nkwupụ hapụ ya because ife gbasara ego until ọwụrụ ngụ nọ in the middle of it then you go begin to dey explain onye na-explain ri ekwe ha ọwụrụ ọdụ weekend mana ọ wụrụ ha onye ọzọ ụbụrụ gharịa ohi a na-ekwu ụmụazị be anyị wayo onye a narị akpọfekwo onwekwuru ndị omeela akwụkwọ nke ha galụ agharị agụtakwuo ndị omeela akwụkwọ nke ha galụ iwu awụnọ visa application niile otiri nọ ha ncha niile ya aga I understand na ọwụ na ị na-asị biko nye chigakwa ya ego inyere mana ịda asị na onye ahụ wuo onye ohi ọ na onye ahụ a scammer wife ma understand bụ na mmadụ mee business ahụ agaghị ọfụma a brand onye ahụ a scammer without knowing exactly what happened not to talk of visa Adam ekpe ikpe visa ndị chọrọ ikpe kpewe mbịa ya eje ṅụrụ mmadụ iyi agbụgo ngụ na nke TMT what I am yet to understand is the part of that complaint ebe kwuru na ọ na-esizi passport ndị mmadụ yes mana ọ bụrụ na ọsọ okwu ego ka a na-ekwu ife a enwere m ike ịsago na ego nwere ike ọ bụrụ na onye ụzọ ego wee mee ife onye inyere ego ka o merụrụ visa inye ha ego ka o rie ya erie inye ha ego ka o rie ya erie otherwise were aka gụ jee mee ihe were aka gụ jee mee ihe ọ karịa ihe etu a kpụrụkwanụ m n'ọnụ gọwakwanụ m iyi sịkwanụ na m amaghị ife m na-ekwu but what I'm saying is what I have experienced as a human being
n'ihi emechalụ mmadụ akwụkwọ ị na-eme ọ na-aga ị na-eme ọ na-aga o nwere mgbe ị ya anọkata ọnwụ ndị Zambia ịma na ọ na-anọkata ta ndị Zambia n'isi mụnwa na onwe m bi obodo bigoro obodo how many years akwụkwọ obodo na-esi ike o nwere ụbọchị ihe eji ịbata egbe ụzọ gbaa apịa nwa wee na-akpuo ị na-akọwara ya mmadụ onye ahụ ya ekwe mana mgbe onye ahụ ya na-ayọghị ịjụ ọwụrụ okwu understandable na ndị dụka TMT ha na ụfọdụ ndị agency ji eme business but still upon na ha ji eme business upon na ha ji eme business you have to understand that it is not entirely rest on them to grant visa but never they have to do what they know how to do best but in the case where your visa is not granted don't just brand them na how criminals understandable na ị na-asị ha okay ngwanyekwanụ m ego m but don't say na how criminals don't say that na faali na ego don't say that na faali na ego because majority of those agencies abụrụ ego ka ha na-eri they actually pursued press for your visa mana ọ pụtara they actually press for your visa mana ọ pụtara ụfọdụ etu ya isi nye ha ego ka ụfọdụ ya esikwa n'alụ ha ego rụkwa ife aha ha ya alụ wụkọta documents mee ife niile at the end of the day ọ ya wọkụ ụfọdụ aha ade ebe so na visa fee ahụ o nwere ike akwụkwọ visa fee ahụ o nwekwa one or two places ha ya eti ego show ma documents ha ya cut corners wee apply ya visa ahụ ọ wọkụ now ịchọwazi onye ọnya nye ya ego onye pụrụ ego brand ya n'owu onye ohi brand ya n'owu criminal ịma na ka m si ekpe ikpe nke m aha m ekpe ka isi ekpe o ana m ada ewere onwe m tii na the shoes before wee mkpe ikpe aha m ekwu brabra ka ndị ya awụ ịwụ sent ịdọnọ ha ile ga na-agba na Facebook comment section ile ga na-agba ịnụ ha kwa na ego si n'aka baa aka onye aha wuru n'onye ohi ha m ekwu kwuru si ekwuo nkwuchakwasị ngụ agwa m ekwu maka TNT ịghọtago but asịrị nka ngwa eji na ego niile wee jee mee visa kama n'imego visa pụta you can now undertake any commitment for your ticket and other things but that visa na onwe ye don't go and enter into commitment because you want to go and do your visa ọkwanya ya emeghị na-achụzie ego ahụ ka na anwụ na ọnwụ na ego ahụ wee koso wee weta da visa na visa ya awụ ọkọ ekwuchakwa na nke osekwu ngwa gụọkwanụ m iyi o nwekwara ike many people aya understand ife mkwuru but I don't care ekwugo m ya ịghọta ha echi niile ị ya aghọtarịrị ya ịghọtago you will understand it ọ karịa etu a